Igbo bụ Igbo ekene m unu. Ndị Igbo na-ekwusị na azọkọtara eze anya ofu mbọsị ekuru nkata gwa eze okwu. Asị gịnị? Kedu ihe kpatara na ọ na-abụ onye Igbo chọọ ime politiks ọ remind ya ndị Igbo ihe ha gabigara ọ ga-anụrụ ọgụ nnwere onwe nke a kpọrọ Nigeria Biafra Civil War. Kedu ihe kpatara na okenye nwere ike ịtụkwu na be ya ma ewu amụa n'ọgbịrị? Ọ bụ na ọkpa isi jụrụ ama ha akpụ ka ọ na-agụba jụrụ adịrị nkọ, maka na okwu ọbụla a na-asa anya adịghị ebi ngwa ngwa. Mata na ojije mmụọ adọkọnụkọnụ na mmụọ, ọ bụkwa mmọnwụ na-ama ya oke ana ka mmiri na-ama. Kedu ihe njiwe kwuwe? Oge gara aga ka chief priest pụta n'efere mba ụwa in the name of politics, ebe ọ na-campaign for city boy movement, wee gwa ndị Igbo na ha bụ ndị emeriri n'agha na ọtụtụ okwu dị iche iche na-asọ ntị oyi o kwuru. Ndị Igbo n'anya chi anya bụ ihe n'ọchị gafere. Olukwa na ugbu a nwanne anyị nwoke bụ ex-governor of Ebonyi State, Engineer David Umahi, pụtakwa in the name of politics wee gwa ndị Igbo si na tribu bụ a Biafra ndị Igbo na fight for. This is a total disgrace, a slap to ndị Igbo generally. Ebe nwere ndị eze na ala Igbo, ndị nze na ọzọ ha ihe dị otu a, ha mee anya ka ha fọrọ ya. In the name of a pot of soup, political appointment, ịchọzi ime politics, ichetere ndị Igbo ihe ha gabigara. Ọ ije kpọnahite ọnya emechiri emechi. Ndị Igbo na-ata afụfụ mana ọ bụ ụmụnne ha na-ere ha. Yes, sọmụnwa bụ eze, sọmụnwa ga-akwụ ọtọ. Kedu ihe a na-emere ndọrọ ndọrọ ọchịchị onye Igbo fụ nwanne ya ome gịnị? Ole ya because of gịnị? Peter Obi. Na-achọrọ ka Peter Obi bụrụ onye isi ala, mana ka ndụ oge anya egbue dike na ọgụ unu, oruo na ọgụ ezi achọba dike. Mebenụ ọ makara unu, mana ihe m na-agwa unu bụ na isi ga-abụ eze ga-abụ eze. Grace so Peter Obi n'azụ erika. Ha ma ihe ha na-eme. Ha ma na Peter Obi bụ a one man movement, na Peter Obi bụ a region. Whether you like it dịka onye Igbo, you don't like it, it's left for you. Mana ihe na-agwa gị bụ na anyị nwa bụ ndị Igbo ka anyị kwado nwanne anyị. Since a nụchara agha wee bee, gwadi m onye Igbo ọ bụ ị ga-apụta si na ya nwa dị total proud n'ihe na-eme n'obodo anyị nọ n'ime ya. Ana m enegara anya political elite statement, mana ị na-anya onwe onye nwere ike ịfụ n'ala Igbo. Ọ bụ na ebe ndị Igbo gbara mgbọrọgwụ na politiks, maọbụ na enwe ndị nze ọnụ na-ekwu n'okwu, ụmụnne anyị ama mpụta n'efere mba ụwa wee na-ekwu ụdị okwu dị otu a. Ọ ga-amasị m ọ bụ na ịbụ onye Igbo, kedu ihe ichere mpụtara m nke a? Ichetara ndị Igbo na ha nwa bụ ndị emeriri n'agha. Ichetara ndị Igbo ihe ha gabigara oge a nụrụ agha. Anaghịkwa m akpọ for violent, but ọ mara asụ sụa n'ikwe, ị mara asụ sụa n'ọkpa gị, were ire kwuo eze gị ọnụ. Cheta na mbọsị ị ga-akpa isi ka ịkpụ ana na afụ ọnụ, mana mbọsị nta anyị achụa na were echi. Ụmụnne m ndị Igbo, ndewo.